Iwu bụ onye nke egburu egbu bụkwanụ onye afụrụ ozi ya n'abalị 16 nke ọnwa Febụwarị afọ a bụ onye nke a ga-eni ụbọchị Satọde. N'okwu si n'aka ọkaokwu n'ọgbakọ Anambra steeti Honorable Somtochukwu Udeze, ngwa mgbe ha nọrọ ọgbakọ ha dere du otu minute iji wee kwanyere ya ugwu, mechezie wee kọọ akụkọ maka ya ma kwupụta na a ga-enye ụbọchị Satọde. Ha ga-anọ ụbọchị Fraịde na-abịanụ wee nwee ọgbakọ nke pụrụ iche maka iji wee kwanyere onye otu ha nara mmụọ ugwu. Ka anyị wetara gị akụkọ site na studio anyị. Honorable Udeze dịka ọ na-agụpụta usoro elimozu nke Azuka mere ka amata na ọ bụ onye a ga-eni n'ụbọchị Febụwarị 15 nke afọ 2025 n'Ọnịcha, ebe a ga-ebutekwa ozu ya na ụlọọrụ omeiwu n'iji wee kọwapụta ọtụtụ ọrụ mgbe ọ nọ ndụ. Ụbọchị Febụwarị 14, 2025, Honorable Azuka bụ onye nke batara n'ụlọọrụ omeiwu na Disemba 19, 2023 site na mmeri ya nke o meriri n'ụlọ ikpe, ma bụrụkwa onye nke fegoro ma rụọ ọrụ n'ụlọ omeiwu naanị otu afọ na ụbọchị 5 tupu ọ nwụọ. Ọ bụ onye isi kọmitii n'afọ maka Civil Society Organization nakwa Labour Matters, tinyekwere osote onye isi kọmitii n'afọ maka Public Petitions. Site n'ụlọ omeiwu na steeti a, abụ m Emmanuel Chigbata maka Kowa ABS.